Gị wuru onye nne nọ ngala nọ na-elege m nwanyị ọma, nwanyị nwa apịkọ ịma ahazi ihe. Mgbe ị toro agba obi agaghị n'azụ, iji uche ṅụ n'aka, ịgbara game ṅụ ọfụma, ịpịrị ọfụma, enweghị onye jibe, enwe nwoke rakịrị your brain, enweghị nwoke jiri ṅụ mmiri tọtọrị, ị nọ on top of the game. I mere ihe hazie ya, tee agbọbịa ṅụ, tee ya ụtọ bara uru, gị lụọkwana onye ahụ mmụọ ṅụ nabatara, gị lụọ onye ahụ mmụọ ṅụ sị na ọ wụ onye na ka Chineke dere gị ya abụọ. Yes, time aha gara. Now ịma ọ na nwa etopụta agbọbịa n'ihu, brain ṅụ ka kwụ n'egwu, ịma ihe ndị a ga-emegasị na otu a ga-esi mee ya, gị nọrọ on top of the game. Mmụọ ṅụ na-agwa ṅụ na nwa ṅụ agbatagaghị game, gị nara nwa ṅụ game ya na-agbara ya, gị nara nwa ṅụ ihe ụwa na-apịkọrọ ya, gị dị fully involved na relationship ya, gị gwa ya ihe otu ọ ga-esi eme, otu ọ ga-esi play. In fact, gị nara ya the game gbara ya. N'ihi gịnị? Ọma WhatsApp. Ndị Igbo si agadi nwaanyị a na-aka nka na egwu ọ maara agba, gị ghọrọ nwa ṅụ agadi nwaanyị kwụrụ nga ekwu mamịrị tawa nga ịtaga, gị dị fully involved. Hello. The next video ga-apụta nọ ga-akọwa video n'ugbu a na ọ bụrụ na ewu nne dị otu a, bịa ka ị were ntị lere ihe mere nwaanyị ibe m na nga abụọ, ka ị lere ndị game ibe m, ka ị lere ihe mere n'otu o siri mee. The next video ga-akọwa this particular video na-eme ebe a. Kpachapụ n'anya nụ, kpachapụkwa anya ṅụ nne m ọma, wezụga tọta onwe ṅụ ụgwọ iji nwa ṅụ advice. Mana inye nwa ṅụ advice ya wụrụ na imegide gị onye ọzọ, nwa onye ọzọ, gị nye nwa ṅụ advice ya wụrụ na gị na nwa ṅụ tọkọrọ aka were nwa onye ọzọ, obi nwa onye ọzọ na-agbarawa game otu ọ ga-esut unu. Ị chọghị search your conscience, ị chọghị ịma, isend ha gbasa ṅụ, gị na-eme ya otu ọ ga-adị m mma na ihe ị ga-arachata na otu ọ si atọ gị, marakwa amara na kama anaghị ehi ụra. Ụmụnne m, ọ nọ mana aga m akọcha na hapụ ịgwọ na ebe okwu m na-aga. The next video will explain better. Ọwụghị obere ihe, ọwụ tem so warụwa, ọwụ tem si ime ụwa ndị na-agba anwụrụ, ọwụ taa ka m si ime ụwa ndị na-agba anwụrụ, kama eziokwu anaghị ehi ụra. Hello. The next video ga-apụta nọ ga-akọwa video n'ugbu a na ọ bụrụ na ewu nne dị otu a, bịa ka ị were ntị lere ihe mere nwaanyị ibe m na nga abụọ, ka ị lere ndị game ibe m, ka ị lere ihe mere n'otu o siri mee. The next video ga-akọwa this particular video na-eme ebe a. Ụmụnne m, chere na the next video ọ ga-awa.